Chineke onye mere, onye gwọrọ nwanyị otu dị, olileanya mgbe olileanya na-adịrọ, ebe ndị ọzọ dara mba ị na-edu na ndụ. Ị gwọrọ m ọya mgbe m nọ n'ọya, mgbe m na-eru uju ihichara m anya, ya ka m ji na-akpọ gị Chineke jare, Chineke jare. Ibu chimo, ibu chimo, ibu chi, ibu chi anya nji ahụ ụzọ, agada gbatịrị ụzọ nwoke obiọma, olileanya nke ndị nsọ. Ahịhịa nwụrụ ọkụ ma ahịhịa ele ya ọkụ, ọ gịnị ka m ga-eji tụoro gị ozuoro gị? Aga m akpụ isi ala nye gị nna m. Ibu chi m ọma ọkachi ya, ibu chi m, ibu chi, ibu chi anya nji ya hụ ụzọ. Let's walk out.